A trailer just fed up. See Corolla under it. See Corolla that will carry a family. See. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke iji wee bịa taa. Ogologo ụgbọala bụ igbe eji ebu ngwaahịa nke ama dịka kọntena n'olu bekee adaala ada ma kopịa obere ụgbọala Corolla nke bụ otu ezinụlọ n'ime ya. Nke a mere n'ebe ama dịka Abo Junction nke dị n'okporo ụzọ awara awara si Owerri wee gawa Port Harcourt dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha gosiri ka ya bụ ihe si wee mee. Dị ka ha siri kwuo, ha kọwara na ihe butere ya bụ ihe mberede okporo ụzọ bụ mgbe ya bụ ogologo ụgbọala na-achọ ka ọ chara otu ụgbọala Camry nke ji ọsọ wee na-abịa ya n'iru. Ọtụtụ ndị mmadụ bụ ndị gbatara ọsọ ebe ahụ nọ na-agbagharị ebe ike ha ruru iji wee nye aka na ya bụ ọnọdụ, mana ọnọdụ ya bụ ezinụlọ nke nọ n'ime ụgbọala Corolla ahụ bụ nke onye ọbụla na-amabeghị. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyọọ anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ ihe si wee gaa. Ka m bịakwanụ. The trailer fed up, I got through. The trailer just fed up, I got through. The motor just fell down now, right now, I got through Abo Junction. Look at the trailer was trying to dodge a one-way Camry that was coming in front of him. And in the process, he now fell down. Look at causing heavy traffic at Abo Junction now. Look at early morning. Look at Abo Junction. Look at. This trailer came to rescue it, but could not carry the load. Now suspension your family. Not a big family. See Corolla under it. See Corolla that will carry a family. See. People there inside the motor like this. People there inside the motor like this. Oh my God! No. Look at blood. People there inside this. Is inside this thing. How? People there inside the motor like this. Look at it. Oh, Jesus. Oh. Look at it. The whole family is inside this motor. Family they inside this Corolla like this, where they travel like this. Corolla don't trap them here. Imagine, see blood. Oh, Jesus. Abo Junction, total fixation Abo Junction. It happened just right now. Thank you. I want to rescue them, but you could not carry the load. This one, they are dead already. Okay, Jesus. They are floating the rice so that they can get rescued. Oh, Jesus. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ana m asị na ha bụ ndị nọ n'ime ya bụ ụgbọala Corolla ndị Igbo ahụ dadoro n'elu. Amaghị m ọnọdụ ha, amaghị m ma onwe ndị nwụrụ anwụ n'ime ha ma ọkwanụ ma onwe ndị dị ndụ n'ime ha. Ọ bụ na onwe ndị nwụrụ anwụ, ana m asị ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. Mgbe na-asịkwa na ọ bụrụ na o nwere ndị dị ndụ n'ime ha ndị merụrụ ahụ, ka Chineke nna nyere ha aka ma nyere ndị ezinụlọ ha aka ma nyekwa aka na a na-agwọ ha ebe ọbụla ebujere ha n'ụlọ ọgwụ. A na-agwọ ha, na-enye ha ọgwụ ka ya bụ ọgwụ na-arụ ọrụ ka ha nwere onwe ha. Mana ihe mere m ji wee weta ya bụ ihe onyonyo bụ enwere obere okwu ndụmọdụ m ga-achọ inye ndị be anyị, karịsịa nke a batara n'ọnwa Disemba nke a na-akwado ihe emume ekeresimesi. O nwere otu okwu nke na-ewu ọtụtụ oge
ma abatagha n'ọnwa eji eri erimeri ekeresimesi makwa na abatagha n'ọnwa a na-akpọ ọnwa mba. Ọtụtụ ndị mmadụ nwere nkụzi a na-asị gị na mmụọ ọjọọ dị iche iche ndị na-aṅụ ọbara n'ụzọ na-apụta n'ọnwa mba, na ihe mere ihe mberede okporo ụzọ ji wee na-akarị oge niile abatara n'ọnwa mba. Ana m achọ ịgwa gị nwa bụ onye Igbo na-ege m ntị ugbu a, o nweghị mmụọ ọjọọ ọbụla nọ n'ụzọ na-aṅụ ọbara na-apụta na mba n'ọnwa mba. Mmụọ ọjọọ ahụ niile na-aṅụ ọbara, a na-asị gị mmụọ ọjọọ na-aṅụ ọbara, mmụọ ọjọọ na-aṅụ ọbara, enweghị mmụọ ọjọọ ọbụla karịrị ndị nọ n'ọkwa ọchịchị, ndị kwesịrị ịrụrụ gị ụzọ, na-arụghị ya bụ ụzọ ewee na-eme ihe mberede okporo ụzọ a na-eme mgbe ọbụla kwamgbe. O nweghịkwanụ mmụọ ọjọọ ọbụla na-aṅụ ọbara karịrị na mmadụ ada enwe ndidi. Ọtụtụ ndị mmadụ ndị na-akpọ ụgbọala anaghị enwe ndidi ma abatagha n'ọnwa a na-akpọ ọnwa mba, ma ọkwa na eruwe mgbe eji emume ekeresimesi nwa. Ọtụtụ ndị na-akpọ ụgbọala ha chọrọ ka ha ruo ọsịsọ, ma ụzọ dị mma ma ọ dị mma. Erute na ọnwa Disemba, onye ahụ na-achọ na ihe ahụ niile ọ na-agbataghị site na Jenụwarị na ọ ga-agbatarịrị ya na Disemba. Ihe ndị a bụ ihe bụ mmụọ ọjọọ ahụ ị na-anụ na-awụfu ọbara na be anyị. O nweghịkwanụ mmụọ ọjọọ ọbụla na-awụfu ọbara na be anyị karịrị na mmadụ bute ụgbọala o ji eme njem, o ji achụ ego, ọ gaghị enyocha ya ọfụma mara ma onwe ihe ga-emebilarị ya n'ụzọ, ma ọkwanụ ma ya bụ ụgbọala ọ nọ n'ezigbo ọnọdụ iji wee gbaa n'ụzọ, o buru etinye n'ụzọ. Ụfọdụ oge ịhụdị ndị na-akpọ ụgbọala ga-ahụ na ya bụ ụgbọala nwere ebe ọ na-enwe nsogbu, mana ha ga-asị gị ka ama na-ejie ya ka eje 1 trip, ka eje 2 trips ka abata tupu arụọ ya. O nweghị mmụọ ọjọọ ọbụla na-awụfu ọbara nọ n'ụzọ ma ọkwa na-aṅụ ọbara nọ n'ụzọ karịrị ndị ahụ. Ya mere ụmụnne m, oge eruola mgbe anyị ga-emepe anya mara na ọtụtụ ihe a kụzirila anyị ka anyị na-etolite abụghị otu ọ dị. O nwere otu ihe onyonyo m wetaburu unu na peji a na chanel a, m na-egosi unu ime obodo, ụzọ nọ n'ime obodo be mmadụ n'ime obodo. Ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo, maka ndị na-ahụghị ya bụ ihe onyonyo, ka anyị nyoo anya na ya. Ka m bịakwanụ, ngwa lezienụ n'anya. Ihe ahụ n'ime vileji ka m batara. Ihe a n'ime vileji, ị ga na-afụ ebe okwu nkwụ dị everywhere. Mana anyị nọrọ na siti, adịmala like ime vidio ewepụta maka na o nwere ihe m na-achọwa. Ọ bụghị nnọọ ebe ọbụla m fụrụ mmewe vidio, o nwere ihe ọ na-abụ mfụ nsị na ndị be anyị kwesịrị ịhụ ya. Ile anya n'ime vileji ebe a na-awa ọchịcha, mana lekwa ka ụzọ dị. Onwenụba ebe anyị dara pothole. Lekwa ka poolu bụ electricity nọ aka nri aka ekpe. Ọkụ dị everywhere. Onwe ụlọ ịbara n'ime ebe a ka ha sị gị na ọkụ nyụrụ for 1 minute n'ime village kwa. Lekwa ụzọ. Mana abịa na be common, even federal road ọ na-enye ndị gọọmenti nsogbu ịrụ. Federal road na Nigeria ọ bụrụ war, gọọmenti ịrụ ya aka na Akụkọ state road. Abịaza na rural areas na local roads ọ bụrụzi adechetedị nke ahụ na-ejiche. Ụmụnne m, onwekwana onye ji anyị nwa bụ ndị Igbo karịa ndị a bụ politicians anyị. Maka gịnị? Maka onwe every month, onwe any month a ga-anọgide asị gị na allocation kwesịrị iru steeti gị from Abuja eruho steeti gị. Mana ndị ahụ na-anata allocation ahụ kedu ihe ha ji eme? Ụzọ anyị na-ahụ ebe a bụ n'ime village. Ihe a na-akpọ ebe a kampong bụ village. N'ime village ka ị na-ahụ ụzọ a like this. Lekwa ukwu nkwụ aka nri aka ekpe. Mana lekwa ka ụzọ si dị. Ịpụtakwa na junction like this. Ụzọ nke a ọ dịrị onwe ya mma. Ụzọ nke a nọ n'iru dịrị onwe mma. Nke a kwanụ onwe ụzọ a ga-asị gị ma ọ bụrụ nke a. Malaysia aka akwụkwọ Nigeria jide ego. Malaysia aka akwụkwọ Nigeria nwee minerals. Mana kedu ihe na-emezi? Ịbịazi ebe anyị abịa self, a politician rụọ ofu ụzọ, efu praise singers a na-agụrụ ya egwu ka asif na eji ego ya rụọ dị ụzọ. Praise singers akarịa. One governor bata in office ọ na-enwe 200 300 ihe a na-akpịa special assistants. Ihe ndị a niile na-arụ, ha na-agụrụ ya praise. Abịa na social media ị na-afụzi praise singers akarịa everywhere. Onye rụọ ofu ihe, onye rụọ 1 kilometer road a na-akụrụ ya aka. Ihe a bụ na village. Lekwa ụzọ everywhere. Ọba anyị dị like this, ọma ndị mma.
a sị na be anyị emecha dị like this ọma ndị mma. Ihe a bụ na n'ime village ka m na-ekwu ihe a, n'ime village ka m nọ. Obi na-agbawa m, ọ na-abụ nhụcha otu ndụ kwesịrị ị na-esi atọ ụtọ, nhụcha otu ndị mmadụ kwesịrị ị na-ebi ndụ, eme ndụ, enjoy, mfụ ka ndị be anyị si ebi nke ha. Obi a na-agbawa m, obi a na-agbawa m. Ọkwa ịhụla nke ahụ? Nke ahụ ọ bụghị ime town ka m wetara unu, nke ọ ga-abụ ime city. Nke ahụ bụ ime obodo, village. Ị ga-ahụ ebe niile bụ ọhịa ọhịa, mana onwe ebe a ga-asị gị na mmadụ dara pothole, onwe ebe a ga-asị gị na ụzọ mebiri emebi. Ị ga-ahụ ebe nkwụ nọ ebe niile, ọhịa nọ aka nri na aka ekpe. Ngwa gwazie m mmụọ ọjọọ na-aṅụ ọbara ga-abịa aṅụ ọbara n'ụzọ dị otu a. Ndị be anyị, oge erula mgbe anyị ga-achanel energy anyị, ike ahụ niile anyị ji alụso ndị mmụọ ọjọọ ọgụ. Ọtụtụ n'ime ihe anyị na-alụsoro ndị mmụọ ọjọọ ọgụ na be anyị bụ ndị gọọmenti ihe kwesịrị imere ya anyị, ka anyị gwazie onwe anyị nke bụ eziokwu. Oge erula mgbe anyị ga-emepe anya. Ọ dị mma, nwụkwanụ nke mma, mana a sị na atụọrọ ọmara atụkwara n'ofeke, ofere isi tinye n'ọfịa. Ụwa bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị, etisuo hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye. Ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.